Obodo bana kwanu o, iwudi bakwa o.
Mama Chioto. Okay, Mom.
second. Na 30th January. Ogene Ana emere Ojukwu Ọganigwe. Confirm. Ana emere Ọganigwe. Una na afia. National. Ọganigwe. Ana emere Ọganigwe. Ya wa. The final rights. Ya wa. Oluwere ya Let Ogbuefi Edi win. We take an emere Ọganigwe. For the culture. Yes. Obiukwu the second. Ya wa bi ihe na anu ya. Confirm. Secondary. Confirm. Ogene ka obu n'aka. Wayo. Emere ihe ka ha. Obiukwu the second. Wayo. Afudi ma freda. Oba aduru. Obama general. Ayeku. O ko si ade. O ko si ade. Imana tabu. Wayo. Now soon, because I'm very grateful. Yes. Edwin Nwigwe Chief Ogbuefi Ojukwu wa Chidera abụghị na-achọ okwu mba ha wee na-eme ala ka mgbakwu na elu na mgbede ya gbata obi anyị obi na-adịkwa ọ nganga onye ọbụla nwe anyị apụta n'oge na nke mgbede ka anyị jiri ọpụta n'oge kịta ihe niile wee gị ọfụma onye achọghị ibi okwu
you're supposed to carry one camera there. If all of them are going to...
Piano. It's another epic do around number gonna. Before ya. Gonna do Okwata, wire, Okanga for the culture. I know life. Oh, Nania, oh, yeah, I can't wait again. Oh, yeah,
Obama. 1-1. Oye wa se wa ne awa. Ini
ya ọra nwere mbido na-enwe njedebe otu a ka o si wee dị na nke ezinụlọ late Chief Edwin Nwigwe Ogbuefi Chidera. Taa ka o si wee bịa na mmezu unu n'anya unu afọrọ ihe kwuru ka emere. Ya gazienu.